nụnụ nwaanyị nke izizi ọbata mụọli ụmụ na-atọ ya wee nụọ nke ịbụọ ọbata gbukwali ụmụ na-atọ osi bụ mana ya nwere side chicken ya da na so fana abụọ na-akwụ pịọ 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 si na ya dị ime ya wee je wee mee gị o wee bata osi bụ na ime ego nwaanyị a bụ the greatest mistake ya mere na ndụ ya. Nwaanyị a wee bata wee mụọ nwa nke o bu n'afọ mụsịra nwa nke wee jide tebie turn onye upside down n'ife oji kịta bụ ụmụ na-abụ na bọsị otili the second wife ihe gịnị na-ese na dịsi ụgbọala na-esi nri sikete nri gaasị ya wee gwụ o wee je wepụlụ gaasị ya nke ọ dọbalụ n'iru pavement ya ka o wee si tọpụ nri ozugbo ozugbo rice afụ na-eghe na ị na-ebutie n'ala na nwunye nke ịtọ ịbata wee fịa wee chịrị ịchafụ isi wee kee n'ukwu wee luo wee buli ite rice adọbagoro n'ala so nwunye ji wee jide n'ite rice aka fana abụọ wee zọbịa ka na-azọzi ya ọkpụrụ ya na rice afọ iwo n'ilo wee mụ ya bukwelie tụọ n'elu dị rice n'ọkụ niile dị anụ wee gbube nwaanyị a na ọkụrụ nwaanyị a duga duga kwụsị anya ntị n'onye ife ya ejesie bata ikekwula ụtọ gwia nye amụrụ ife ọ dị aka ọnya mebe nye amara na nwaanyị a siri ụdị ike ifugodu this girl iche na mmadụ na-abụ kọrịa ife edibe nke afọ dịsi enye abasịarịa mbachisi enye warning bọsị o tiri the first wife ihe gịnị na-ese na mmiri na-ezo wee bulu bọket eji asa arụ wee chenye mmiri wee zosie nwaanyị nke isi wee ji isa arụ wee bulu mmiri afọdụ na the bucket wee jebe isa arụ ọ ga-abụ ọsasị arụ ka o wezielu mmiri nke wee gbachielie wee dọbakwala ya na nwaanyị ịpụtasị kedu mmiri asị anọ nwaanyị nke isi bụrụ wee baa na washroom ebe afọ wee gbube nwaanyị a sị m na ya nwasikwa na rice ọ bụ na gaasị agwụ na ọ ga-eje bukwelu nke nwunye dị wee si tọpụ ya ma gị dobe ya n'iru bie emesịa ya bịa bụrụ na o nwere ife ọ ga-eme maka ọ kala efe na abụ ọkwa ifugo ọsị m ike kwụrụ ọtọ gwu ya o wee luo one day na nwaanyị nke second na-arụ adụrụ ya nya wee jesie ọlụ na-abata wesị anya gotelie fruit nya wee kwụlụ wee gotesie fruit gotekwuo ọgwụ wee welie wee bata o nwaanyị afọ nọ n'ime rumie ya wee bata wee nọ n'iru bie wee kpọrọ ya sị anya bịa ka o were ihe nya gotelie ọsị m nne nwaanyị a wee pụta wee nọrọ ala ozugbo nya tọghele ihe ọbụna fruit dị ya nwaanyị nke ọdụdụ wee gbalụgbalụ bịa fụchalị ya the whole thing ya wee na-asị ya ọ bụkwala egwuregwu ịmagonu ya chebu m egwuregwu ịmagonu keke ọsị ya na shishi tọlọ na o nwere dị nke ga-elute ụlọ ọnụ na tata abụrụ izizi o gotegologo something nye gị kedu nke o nyere ya ọsị m na ọkwa etu o ya wee si oke nyezie m ọgwụ ka nwaanyị ṅụkwuo wetazie ife anwụ ngote keke ịtọ sị na nke a ama mme nọọsụ ọsị ya ga-edisi fa ncha oke enyezikwa ụmụ ọgwụ dị n'ime ọsị na ọ manye ọsị mama ihe were iwe o wee tie aka na akpafu wee wupụta ọgwụ ya goro wee tụrụ anya na ebe mmiri zoro wee zọọ ọnya ụkwụ iwo ya wee machom wee ligolie ọsị m na bọsị afọ na fanụkwala ọgụ na fanụlọ gị magonu ndị ọzọ gbatazi a na-asị anya hapụba mana nwaanyị a siri ezigbo ike honestly na eti nwokwu ya ife o mana ịmagonu na nwoke ada asịrị na nwaanyị atigburu ya wezalụ nwaanyị na-alụ Adam sorry anyị nne ya wesị mba n'ọlụ na nke itie ife na nke a ama mme o ya wesị anyị anụzigo ozi na nwere ebe a na-eje o ya wee wepụ okwu kọt wee kwebe o osi bụ nne George wee sị ya bụ eziokwu na ọ na-eti ụmụ nwunye dị ife ọ sị na ọgụ kava na-anọ onye tigbuo na George wee sị azụ na itigwu ụdị gị ọ sị na etiri ife o ndị onwe ka a na-edefend so ka enyeli ohere ka okwu ọ sị na ọ bụkwa na ọ chọrọ divorce na nsogbu adọrọ na ọ ga na-enye 100,000 n'isi ụmụaka na-abụ ọnya mụrụ na ọ ga-emeke n'ihe George wee sị ya na 100,000 erikenu at least mba ọ sị oke o na ọ ga na-enye 50,000 na isi fana abụọ na o nwere ife megide ka awụpụ 1 naira si ma aka na-ekwu ọchaji nyọbalụ George onyinyo
N'ọgbara mgbe o ji wee chajie wee nyewalu jọji onyinyo chiteziri ọra kọtụ ka ya nọ si a na-ama mmie si awa ka ibe onye jikwuye si a na-etukwosa sọpọt injustice si chiteziri ọra kọtụ ka ya nọ jọji wee si ya ichere ọdịghị ka ahụ ichere ihe etinwu m ihe ozi ya echete wee bi nọ na si o wee gbazia nkịta ebe a ka jọji nọ wee ghọta ife ya na-ekwu na nwaanyị wee onye ala osime wee kpegide wee buo na 25k ife a ga na-enye like 50k a month na o nwere ife nkwulu ya ji wee sị ka weta m this story na nsị na ịnụta nwaanyị izizi onye gị peace iwe nwee ike jee nụọ nwaanyị nke ịbụọ then ịnụta nwaanyị nke ịbụ onye gị peace iwe nwee ike wee jee nụọ nwaanyị nke ịtọ na ife a nkwulu bụ exactly ife melu na bie nne ya nụta this first wife na this woman nyere peace na enwere nsogbu ya fugodo afọ ya anataghị n'oge whatever it is she will take it, she will digest it. Ya wee nụtakwa the second one the same thing nye nwere nsogbu ife nye enyere fafe welu ịghọta na ndụ happy na-eme co-wife onye jebe ọkpọ ibie until ya wee nụtakwa until ya wee nụtakwa sharụrụ ọgụ o wee bata wee tọọlụ unu upside down osi m na ife anwa m kwuwe eziokwu in fact na egesiri that story wee sị na ya ga-enye m this very story n'ife kwulu bụ eziokwu maka na ka anọ ihe a kịta na adashigodi nwaanyị adashi na ama nnu ya adashigodi adashi na nne ya ma nnu nne ya anụsigo George wee bido wee gwabie okwu si makwa na nwaanyị aka ịbụ kedu ihe your case ji wee ya do different na this man anụgo nwaanyị na-abọ bife wee bịa fana abonyesili peace wee bịa nnọọ since ị bịala na anụsọ ọgụ n'ime o gosi na nsogbu siri n'aka papa dị woman wee wenye aka ịnụ wee sị na onye nwa bụ papa dị woman wee sị yes wee sị na ya na-ayọ George ka ọ hapụ ha ka ha na-aje chee ihe eche before gbasaa ha George wee jụọ dị esi akedu ịchọ ka eche enye eche dị esi mba na ya chọrọ ichi eche na anụsigo ewe jụọ dị woman si a chọrọ ichi eche ọ sị na ya chọrọ ichi eche o wee sị m nne this woman na-ada ajụ anyị ife anyị lolo maka na ya anụsigo na just chọọ ka anyị fụ ife nya pasi through na marriage na anọrọ nwaanyị nke ịtọ na just chọkwa ka ya prove na ihe anwa nkwulu do right ọ gbara n'unu na na-ekwu okwu agwa bụ unu agwa sudu that na ịnụrụ nwaanyị na-abọbụ maka na nke ịdụtalụ nyelu gị peace maka na ịpakọsịa ife dị first one na-enye gị iwe dọbụlụ ọnya bụ na ife ị ga-ebunwu that is the way you will start thinking of second wife daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ